bụ na atụmanwụ na anya ugbo Igbo ọ ga-agba ma mma gazi mbọ. Ibe ọ na-ekpọ kedu nke mkpa gị kedu nke usele na baba ugbo m nọrọ ọtọ eburu oche ebe m ga-arezuru oge gị bụ ụwa ara gị jekwesịrị akwa gị ebe sam iche na ihe m mmiri oyi ma ọ nara amasị m gee ntị ka m gwa gị ịbịazikwana bịa na mụkọ kwa mụ nwa ya razikwa m ya ọsọ n'ụlọ achọghị m ịma ihe nwa ebe m na-anụ mpụta nwa onye na-ekwu ọsọ gị na-etutu etu Oge ị na-ajụ ọgịnị ichere ma nọrọ na mpio na-eke oge iwu igwucha na egwu gwụcha ₦1,300 were ihe nwa ara na-agbụrụ ara. My baby. That's it. Asị m ọ dị ka isi ọ na-ekopụ gị ihe a gara izu n'ikpeazụ ị ga-ahụ m n'iro wee kwụsị m ekwu okwu ọ dị ka enwe onye na-eme gị o mere ụmụ mmelụkwala ya ihe nwa ahụ chọọ bụ mkpa onye ga-agbodoli isi na chi ihe ọkpa enu bịa na nwoke ma bịa nwoke ma bịa ebe ịnọ ka m na-akpọ gị si n'ịbọ bịa